together na ninja ufu. I am mama. Hey, afro mgenanya. I am mamba. Amba. Hapuzie that side flavor. Igbaligo nwanne m nwoke nwanne njejemba nwanne nje anyị si ngangi radio show nke furu n'ezigbo anya nke ije nto na-emise. Abracadabra speaking. This is me speaking in tongues right now. Yuba maka weziokwu mana Igbo wu nke anyị Igbo na mpaghara Lagos niile. Igbo na mpaghara Ogun State. Onwe ike ịnọ n'ebe ọzọ na-egekwa anyị mana ebe ọbụla ịnọ ịma na iwu onye Igbo na-eti ya n'oke olu n'eziokwu na oyibo sọrọ ụsọ dịkwa mma mana Igbo wu nke anyị mother tongue n'asụsụ oyibo. Ego bekee gị jeje mbe gị je anyị si na si gị afụka m gị n'anya ma mụ na gị adịgo ka 5 and 6 glue nka adịgo forever. Nwe ihe ga-aba n'etiti mụ na gị ihe ọbụla ga-abata n'etiti mụ na gị si ya ka ọ pak godo one side na inwe ha efe ya maka gịnị ịfụ m n'anya mfụ gị n'anya na Nganyị Radio Show ka m ji na-asị gị bata n'ihe anyị na-eme taa. Ị nọ n'ahịa, ị nọ n'ụlọ, ị nọ n'ụzọ, ebe ọbụla ị nọ bịa n'ọgwụ ị na-adị agba anwụ Tuesday, Thursday, Saturday abịago ọzọ ịmago n'oge iji anwụrụ ya wụ ọgwụ 1 to 2 o'clock. Kee dọkịta na-agba dị ọgwụ ego bekee one and only. Si gị weta onye ọzọ si gị n'aha ya wee ego bekee kpọgodo ya taa jụọ ya come. Where is ya NAFDAC number? Ịghọta? Adịteyo nwanne ka eko si adị mpa ka ewe na ụmụ Igbo niile ụmụ Igbo ọ na-aba na-akpọ egwu ọ na-eko m finally maka na ebe ọbụla nwafọ Igbo na-agba mbọ apụta one na-asị onwere one esi wee kezie ndị Igbo iche nwanne onwere ka esi wee ka anyị iche na-abụrụ na onye ọbụla bụ onye Igbo ọ na-adị ya n'alụ stedi ka m pụta n'ilu ọgụ buchala ọlụ nwanne ka m nwee ike iso na ndị a ga-aba akpọ odogwu mpụtaza nwanne ọ bụrụ na ị bụ onye Igbo tinye aka n'obi si na nwanne alaike ma onwe m ọkọ mkpọ gị ngwa gị nwee ihe n'obodo ke ndị ọ na-alịgharị n'ụkwụ ke ndị ahụ ọ na-eme ọbara mgbali elu ke ndị landlord na-enye nsogbu ke ndị ya bụ ha nọdụ na-eche onanụ ya na-eche ụwa na-adọkasị nwanne ọnwela anyị etinyego ala efe ị ga-eme elu m na-abụ itinye alụ n'obodo based on nganga wee ịbịa hie mgbanye itu short ghọta ebe m na-aga na ịnwụ ọrụ m ofu n'ụtụtụ ọ na-eweta aka na mgbede nwa another one ezigbote onye obodo eze mkpọfe nna ahụ mpa na-ekwunyelu gị ebe ọbụla ị nọ wee na-ewechala ife ọma mpa nna asị kakao mpa temfọ ya onye isi pọnwa dị itinye alụ n'ogbu ka ịkweta na ọ na-eme Nganyị Igbo Radio Show Hot 93.3 FM Tuesday, Thursday na Saturday nwanne maka o si adịghị na steeti anyị na-ana ebe a na-eme gị obi ụtọ based on ife niile ahụ ị na-alike banye mkpọfe wee nọ n'aka nsị asị gị nnọọ I love you, I love you, I love you, I love you. Ịmago nọ afọ kam gị n'anya si gị kam sikwu gị n'anya ọ na-abọ ọnụ n'ime ahụ. Egwu echetara m na ya ọ chetara mgbe m na-ede poem. You didn't go poem before. Ọ poem mgbe ahụ before emebe ihe Facebook na WhatsApp ọ poem ka anyị ji agba asa mgbe ahụ na maka ịfụ nwa mamụ na-anụ nwa ịnaluo n'ụlọ wali nọdụ n'elu bed ibute akwụkwọ baby ngwa akụkọ without you tell us confession I am like oxygen akwụpụ n'ọkụ akwefugo idekwala ya baby without you battery for the one bar na mgbe ahụ nna na-enwecha batrị fon ọnọ mgbe ahụ mgbe ahụ m Nokia touch na-ewu na-abụ bifo itinye batrị Nokia touch imetụ ya niile ka ịma nọ ya shọk gị nwa obere I dey tell you now idesi ya isi ya baby allow me to be your gardener let me water you like flower ideli ya oni sendele ya n'otu ma inwe ya n'ụzọ nwa na-agụzi ọ na-ese mapụ Nigeria na ifuga ebe a na-agba nwa asa ịma ka o si adị mgbe a na mgbe ị nọ secondary school nwa ka nwoke si na-aga nwe mana ịma isi ọ na-ese map of Nigeria na anyị ifụla nwaanyị na-ese mkpụrụ na-ese ihe ọjọọ ị mere eme imega eme kamgbe ị nọ na secondary school ka ị malite na-arụ fact ịwụzi professional of ihe mana
mee gịnị n'elu ụwa Chineke mee ihe ofu ihe na alaeze Chukwu fọ obere ihe gbanwee nwunye agbanwegonu m na ya ka were ndụ gị nye Olise bi n'igwe ka ọ saa gị njọ niile nọ gị n'ime alụ onye nsọ dị ka m n'elu ụwa Parish priest Daughters of Zion International. See what I'm saying? A na-ekwu nke o mee ọ na ya mekwasị ọzọ. Nsogbu adịrọ ọ ka anyị si agba gị ọgwụ ahụ nọ na Ngangigwa Radio Show Hot 93.3 FM ka awụ Thursday edition karịsị na throwback edition mana ọ ka wụkwa ka ewe na nke taa Chineke nna ma anyị nwere ka ihe nọ n'ime ka ewe dị ụzọ anọ ka ọ wụ ise ọka nkụ mana na ka ewe anyị ga-ebu ụzọ kọrọ gị ihe niile anyị nụrụ nwee ike nke na-ewute anyị nwee nke na-atọkwa anụ anyị ụtọ mana anyị pụta ụna ma anyị agwa gị ihe niile anyị nụrụ mba na ọmanzu oke na ọma ndị oke so anyị ga-agwa gị ụmụ ihe ndị anyị nụrụ n'ime izu ụka anyị nọ n'ime ya so ofu n'ime ha awụ ka anyị malite ya ụta nke a nwee ka ọka ụtọ n'ọnụ gị maka ndị na-alụ 2x2 ndị 2x2 ndị tigwe ezogbue ndị ke makwa ndị anyị wụ n'ọkwa anyị nwa na-abịa ka anyị mee apụta n'ụtụtụ amụrụ a na-apụta ha n'imi na-apụta ha n'ọnụ nwekwu ihe mkpụrụ ndị wọtara ndị na-eji isom ihe na-asachasị isi asachasị isi anya na-acha red wọta red like ọkụ na-apụta n'anya ịwọta that kind thing mana imechekwa ụmụ ihe ndị a ọ na-enwekwe ripakọ nke a ibulie mmadụ elu tụfugoro ya ọla ndị a n'ala ọma mmanụ gị nwa buliri elu ọ ya ka nwoke ma mere ofu nwoke mere n'ime Imo mbụ Anambra aghọta m ndị Anambra o nwesọm ụmụ nwanne anyị nwoke na ụmụ nwanne anyị ụmụ nwanne anyị nwoke na ebe ahụ anyị na-arịọkwa ụmụ ibere ihu ndị nne na-eme just na-agbalị na-agbanwekwa ka m si doo onye anọ n'ebe a ndụmọdụ ka ọ gbanwee maka nwoke m anwụchara ụmụ ihe ndị a na-eme ka anwụrụ na-apụta n'ime na-apụta n'ọnụ n'anya na-acha red mechie nnọọ gaa gbuwezie ndị ndụ innocent dịka nwunye ya na nwa ya isi hi mba isi hi eche m ị ga-asị na 2x2 ka emee 2x2 mee nke a isi hi mpụgodo ala niile mma apụ n'elu ụwa based on ife ndị ala mee ife ndị ala mee ife ndị woto mee ife ndị mbulu onwere ka m esi wee tinye elu ndụ mmadụ alụ mana nwoke m mere ya ọsọ ọbụla m ji ndụ mmadụ ka ihe iche maka ihe nwoke m ka echiche gị nwa ama mmenwu ya mana nwoke m mee ya ka nwanne asị mana nna anọghị ya based on brand ambassador ụmụ iyo nna ekwu ya steady ịghọtago na ama na-enyekwa OTM si na-atọ ọpụ mmanụ nwanne ifu nke ime mbụ nwutido I dey tell you ajana nwa overdose ma ọ bụ ije kpọfuo onwe gị overdose based on ndị na-abụ anọ na-etinye isi n'ime ọfịa wechala 1 or 2 based on nna anyị nọ n'ime ọfịa mkpọ gị ngwa gị agwa gị onye a today ka nnọ na-agwa gị nwanne based on ife mee na ọzọ obodo ekwusigo local government area na Anambra steeti ụnyaahụ ka one guy man ịmago ndị a na-alụ ọlụ ike ụmụ artisan workers a na-egbu foundation no ka mgbuwe alụmenụ n'ose adị na ịma na ọha nwa kacha nwụ ọgwụ ike abịa sị gị na ọka enye ha energy ka o boost energy ya ka gaimanụ jos tinye ilu n'ime ọfịa ọfụwacha ịmago isi eju ọ n'anya obudie ọnwa gị anya na that's based on nwere eve nyanwa tidogo n'anya ya alụ na gaimanụ ebulu shovel o ji alụ ọlụ baba bia ozugbo na nwunye ya na-apụta ịmago based on onye die na-anata o welugodi the shovel mụọ nwunye ya n'isi ozugbo pịa ya dị woman ozugbo nwaanyị luo na anị na-emezi ka ọzọ ndị ọ pịakwasị ya ọzọ the woman bụla ya nwụrụ anwụ cheki ya na nwa ya nwoke kwa gbapụtakwa ịmago ka ọ mara ife na-eme ka ezi ka dadi si emezi like this ọ pịa ya nke ya pịakwa the boy pịakwa ya again the boy dakwuo nwụrụ anwụ na onye vigilante nọkwa around based on ndị na-echekwa obodo tinyekwala ya alụ ka ọ sịa mpaka amụọ down na ka ife na-emezi ka ezi mgbe o bido onwe ya na-alịghalị gị n'isi ka amụọ down ka enye gị ọgwụ ịmago ka agbaa gị something ka ngịwaju isi gị jụọ oyi nna o bulukwa the shovel ozugbo mụọ ya onye local vigilante bịakwa inyere aka before ndị mmadụ bịago ndị mmadụ nụzi ya na-eme ntinye elu ya alụ ozugbo
magomenụ jabagodi ozugbo etitọligodili ozugbo ọ kwetakwara na ọ na-eme mana nke ndị godi nke m na-ekwu na anaghịkwa m asị gị eli n'ihe ọbụla sọ gị ihe ọbụla sọ gị liwe ihe ọbụla sọ gị just na-enye onwe gị obi aṅụrị mana kewa eziokwu uwe ilichekwa ihe ndị a niile ị na-eli ya nyido gị idekulu odagụ n'ofu ebe lalụ ụla ihe niile nwere limit gauge ili obere oge ga-enyekwana onwe gị ma na isi ga-ama mbụ ihe ndị a niile ga-eme gị na be coming down ndị a niile na-agụrụ a na ga-apụta ọzọ mba enwegodo ebe a na-ego spare part ndụ mụ afụbekwa mana enwegodo ebe a na-ego spare part ndụ it is wrong ka a nọ na-ekwukwa nke ahụ nanụkwa na-ekwukwe nke ahụ onye ọzọ apụtakwa ga nwụrụ ụmụ ihe ndị a niile nwụjuo isi na-eko anyị nwawụ ndị nwiyo akpọzita ke nke bụ na olu ebe ndị mmadụ gburu mmadụ ibe ha iti anyị nwa bụ ndị nwiyo nwoke ma ọ nọwụọ chere don't na-ekwu anyị ma ndị anyị wee ma nke a ma nke ọzọ ihe ọzọ nwoke ma ga-eme ewu na ọ jọsụ buru ka ebe machisi nọ ka ebe kerozin ka ọwụfe nọ ọ ga wunye ọkụ n'ụlọ mmadụ jigodro afọtagodo afụfụ for how many years ngwa ka ọ ya ọzọ maka na ọ gị nwa nwee ike ka ọ ya ọ ndị inakakus asị ma na mụa bụ ambassadọ ụmụ iyo ka m gwa gị based on ambassadọ ụmụ iyo mụa na-ekpe udo mana ịchọ ihe ndị ala ya emekwasa gị ihe ndị ala mana ọ bụzie bụ na ọ pụta ebe egburu mmadụ ma ọ bụ mebe ihe ndị ala gbuo mmadụ a sị gị na nna asọ ndụ asọ ịghọtago na ndụ bụ Chukwu nyere ya nwere right ị na-alụ ndụ mmadụ ịghọtago na ya ka eji ekpe udo onwe ka ụdị ya si ikpe udo mana onwe ka mmadụ si mebezie gị based on na gị nwere ife imenwu maka na-egbapeli obele fim maka m nwawo onye udo ikwukwo nke udo ahụ ka m nabatazie ya hapụzi ihe niile so abịa na nke ị na-ekwu na mekwa na Anambra steeti na Amụneke obodo dị na Anambra steeti ka ofu nwoke pụtakwalụ were egbe nta tidie nwunye na-asị ya ka ife na-emezi nwunye eche na egwuregwu ịmago na ọlọvụ ka ọ chọrọ ime ya ka o yija ya bifo nwaanyị a na-amụ ya na-eme na nwoke a relizi elu ya bulet hapụrụ ya mkpụrụ ọka na-abụ n'ime afọ nwaanyị taa nwụrụ na-asị ka ife na-emezi nwoke je mụnye biya ọkụ mụnyekwuo obi ọkụ pụtakwuzie gbaa onwe ya egbe nwụrụ kedu ife na-emezi mana onye nke anụ asịkwa anyị na ọnwa ife o tinye n'isi na ndị polisi ekwugo na a na-eme investigeshon ka isi eme onye nwugoro anwụ investigate mba ka isi eme ya investigate iji ma ihe mere o ji gbue mmadụ gbuo onwe ya ị ga-ajụ ndị polisi ahụ jụọ mụ ka ị na-ajụ ya ọnkwa gị nwakọ nke ka o si n'ọnụ ya pụta so ka m jụọrị ka ị ga-esi mee ya mana mba nọ what is wrong is wrong. Ọ dịghị mma ka a nọ na-ekwu okwu suicide na-asị ndị mmadụ egbuzi n'onwe unu no matter what ihe na-eme n'elu ụwa nke Jizọs anya ka m gwa gị nke wụ eziokwu iwere ndụ mmadụ makwa na iwere ndụ nke onwe gị awụkwa the solution na si na ego bekee gwara gị nke ahụ ebe ọbụla ị nọ ekwu ya si na ego bekee gwara gị ya na onwe ihe ga-emegide n'elu ụwa si gị ka ọwụ na inwe ụgwọ nkụbọ n'ime akpa gị si gị ka ọwụ na ihe niile na-eme n'ụwa mụ n'akụkụ ebe nọ n'ọjọọ ka si na iwerezi ndụ mmadụ ma iwere ndụ nke gị wuri solution nwanne nke wee eziokwu wụ na ọwa asị ilue the other side of the road Chineke wee jụọ gị nna ka ihe ma iji gbuo onwe gị ma ọ gbuo mmadụ ka ihe ga-awụ ọsịsa gị what will you tell the Lord? Nnọkwa ịma nje Michael nweta gị n'ilu gate inwe anwa gbuo mmadụ n'elu ụwa igbuo mmadụ based on gị nwa gbukwuo onwe gị mpiruo n'ebe Chukwu nje Michael nweta gị nweta gị na gate ebe a ka gị na ya nọ burugodi ya ozugbo bombon memmen ozugbo gbapelu gị fim ekweta na ọ na-eme na Fada Nwiyo hapụ nke ahụ biko ama mma nje Michael ọ ga-emenwu elube m eluigwe ama m ka esi alụ n'eluigwe ọ na-esi eme ya n'elu ụwa ka esi eme ya na-eme anya ihe mara gee ntị ka mgba ekwu amala ibezie ọ na-esi eme ya n'elu ụwa ka esi eme ya n'eluigwe ghọta ebe m na-agwa gị na ghọtago na imeli na ịda anụ gbuo mmadụ hie ndụ Chukwu kekwalụ onye Chukwu kele eke gị nwee fizie otu aka ka ya atụ gị dawe na ihe mma ka m na-akọ na ị ga-ama nke ịma na ilugo
amanụ mụ agwa gị na ilu mụ ka na gị na ebe a ntụlụgo nwee ike na-atụ n'ilu nke ahụ ilu ka nke ntụlụ gị gị o nwere ike mụ na gị na ebe a wụ na ilugo ama m ebe ilugo but whatever that is. O nwee mgbe anyị nọ ọnụ na mmadụ pụta si na tata ọkwa taa wụ 28 si na ọ ya eje n'ili makwanụ n'ụlọ ọgwụ oke otego nọ na-eche the coming of Jesus second coming of Christ mana ofu onye si na ọ ya apụta taa gaa n'ụlọ ọgwụ gaa na hospital ga kpọlite ndị nwụgo anwụ na ọnwụkwa ndị nwụrụ fresh ndị nwụ na ọnwụ ga anwụ mana aka ejigo onye ahụ ọ na-ekulu ofu ebe ugbu a asị ka ebutekwure gị that story na ka i wee fụkwa ka ihe si adị bụkwa ka o si eme by that way n'ime obodo n'ọkwa ọnọdụ nnọọ efujuo oke ọchịchọ isi jue like this o meghe ọnụ like this ọ na-afụwa ihe ọbụla si n'ọnụ pụta na-ekwu adịteghị mmadụ nọkọta nnọọ onye anyị na-ekwu maka ya nwanne ka m gbuwazie olu gị steeti ihe ya ihe ezoro ezo na polisi anwụchi gị ewetago na based on onye Anambra steeti gọọmenti si wee nye directive ọ bụrụ na ị cheta based on 2 weeks or 3 weeks ago na-ewu n'ịntanet based on ofu gaiman a na-akpọ prọfeta onye eze Jizọs ghọtago na the gaiman si na ya na-ebunye ike ọ na-akpọ ndị mmadụ eje mana mmiri ilu ebe ọ si na ọ na-asapụ ụchụ nke ikpeazụ o kwuzi wee sị na 28 based on tata na ya ga-akpọnite mmadụ 7 nwụrụ anwụ nọ na mọchụarị ndị etinyere deeti ụbọchị a ga-enife ọkwa mkpọ gị ịgbago menụ tinyere ya alụsị ya ka osi in fact mmụọ ebuku gosi it na mma anọ n'ilu oche adịteyu na mma anọ n'ilu oche ebe a ga-anọ wee kpọlite ndị mmadụ ka mmụọ afụkwuo ka o si adị ịma ndị a ga-akpọlite oge anọ na nna ndị gara aga ịma ayi mkpọ gị ngwa gị nna ọkwa ya ka anọzi yesterday gọọmenti Anambra steeti nyegodi iwu ozugbo na ụlọ ọgwụ ọbụla kwe ka dị gaimanụ tinye alụ maka gọọmenti Anambra steeti si nọ majik ka ọ na-eme nọ ide play ide show mee ndị mmadụ ọ sị ha paspọtụ black and white onye a na-abịa iwere ya ọfụzie yellow and black yellow and red na another color no onye gọọmenti si wee kwe so gọọmenti si polisi tinyegodi ịdị gaiman alụ based on na ọ na-akpọfe ndị mmadụ na nke a bụ mkpọfe banye kpọfe oke mkpọfe so polisi akpụrụ gị na anụ m na ọ nọ na steeti CID na Anambra steeti ebe a na-eme nyocha ka a jụọ ya mpa ka ife na-emezi mpa gị cool down na mpa na-agba oke speed ghọtago so na ka o si digodi na na ka o si wee dị na Anambra steeti ama nke na-eme na Anambra steeti ọtụtụ ihe emega mana nke a wụ nna na-apakigodo wel ị na-ebute ike onwe so many videos mfugodo ma ndị na-ata some chicken ụmụ ihe ndị a enwe ebe a na-ekulu off police station ikulugodo off mana ihe mụ na-asị nwoke ma nọ na police station do na enwekwa ihe eji si na eji jide ya nọ na police station ọ kara imegodo ọkwasị na ọ chọrọ ime ndị nwụrụ anwụ ka ha pụta n'ili taa ọ kara imegodo vum si n'ebe ahụ wee pụọ na cool down ịmana ọya ka ya emie ịmana ọya art Paul and Silas again si na prison ebe edobere ya nalie gị nwasị na ị chọrọ ịnọ n'oche ịnọ n'oche dị n'iru wee fụ ihe na-eme mụ achọ ịnọ n'ime stage ka m na-amaka na asị na seeing is believing echi nọ n'ime stage ịmana ya agbadaba steeti CID ilu ebe ahụ akpọchie ngị ya n'ofu God forbid you ofu ebe unu na-aba anọdụzie emebezie dị emezie gị nwa ịchọrọ ịnọ n'iru oche eme gị ilu ka nna anọ based on n'ilo mpụta asịghị gị na mma anọ n'ime luki na ị gara ime ka mụ achọkwara ịga mekwa luki ya nọ n'ime ebe ọbụla ị nọ just be looking na afọ ihe na-eme so that a na-akọ akụkọ ahụ ga-enwekwa your own version ewekọ yes ka anyị hapụzie akụkọ nwoke ma chọrọ ime magic ma ọkwa na ihe ọbụla ọ sị na a na-eme wee bazie n'ime part 2 part 2 ọka anyị kwe maka ọhaneze ka anyị hapụ ọhaneze ịchọkwa ka enye update a mana enwere ike mee na na-asụzi nna ịkọ ndị ọhaneze adịgo too much ịkọ ndị ọhaneze adịgo too much maka ọhaneze si ka anyị baa na part 2 mana before anyị abaa na part 2 were goro ihe a anyị na-abịa Chimo Chineke nna egwu a na-akpọ fem steady mgbe ọbụla m nụrụ egwu a na ọ dị m ka ma na ebe Flavor ọ ma na ihe a na-akọ na ọ dị m ka ma na ebe m na-abụ ego ụmụazị nsoro ụmụazị ibe na-eme majik na-abụnye ego ị chọrọ ime majik makwa na a na-ejide ndị na-eme majik o nwee ebe a na-edosi ha ịmalụ majik nke m na-ekwu based on ibụlụ onye iyo ịghọtago na abụrụ m onye iro abụ m onye ego
ego bekee so man what but asa when no based on state mmadụ just ugbualụ mo ka ihe menụ wọtagona sim na onwe ebe agbalụ nkwụ eme ego gba akwụkwọ n'Imo steeti okay na-emesie ihe niile a the lady based on na the woman ka ya lekpia woman maka ọ ka bụ a young lady wọtagona na o jitu nkwụ na o ji ego wọtago in fact na ego o ji na nke nwoke na-ama aka nke nwaanyị na-agba moto nke nwoke na-agba moto na the woman na-anọkọta one day kpọọ nke nwoke based on die si ya nna nke nwoke si ya nwa maka eko o si adị si ya mpa onwe ife nchi igbuwala na the man si ya ka ife bụ ife a na-agwanụ m ya ka mma ka o si adị o si ya mpa na going forward amụ achọ ịzabakwa afa my father ha anụgo anụ nke nwoke emegokwa ife niile gbaa akwụkwọ nye ụmụnna m nye ụmụnna m ụtaba nye ha ma ndị na-ese ife ọsụsọ o tinyechara ya na list o bunye ha ihe niile nke nwaanyị sizie na ya chọọ ịzabakwa afa nne ya based on authority based on na ya ji ego and the rest na ya chọọ itinyekwa afa nne ya n'afa nke die ya gịnị wa afa di ya nwoke na-ajụzi based on na ọmụ jikọ ha the union Aiko ka nna akọọlụ gị wakasị na aha dị ya wo James maybe aha nna dị lady wo Mike ọ chọrọ na-azazi Jane Mike James asa ịgba speed again mgbanyụ ọkụ ịgbakwa speed again njụọ gị ajụjụ again ma ịsa ma ajụjụ hapụkwa mme gị woto ịgba speed again mụ agbanyụ ọkụ njụọ gị ajụjụ saa m ihe m jụrụ kịta bulu gị wholesale ekweta ị na-akọrọ m ihe na mma ghọta mma jụnụ gị ajụjụ ka ọ wụọ ya so njụọ gị ga-asa m ya ngwa butuo iwe ga-adị n'ọkụ don't make me to imebegokwa ife ndị obodo amakwa nke o si adị nke ị na-asịsị na ihe eme woto ị na-emezi woto asa no cool kwa down no I'm very calm na mụ na gị anọdụ ihe ike ma ọsọ mụ alachapụzi God forgive you nneke gị ọsọ ka ike m ji eke gị ọsọ na ego bekee amịalụ m 2x2 ka ike m ji mba hapụ ụbọchị emịalụ m 2x2 ka eme ọsọ na studio no ihe mmemme ịta gị ezigbo alụ na ezigbo ebe anụ dị mgbe ejekwana na piom ị na-atakwa ejekwana na my piom onwe mgbe m kpọrọ anything asị m ata gị ezigbo alụ ebe ezigbo anụ dị ị nwere ike ịta ebe ọbụla biko kọpụrụ m akụkọ ị na-akọ happy ha so ka anyị na-chiyatakwa back to ladies and gentlemen so nke nwaanyị wee sizie na ya chọọ itinyezi afa nne ya back to afa die nke nwoke si ya taa na omemme ma ọ si ya na o mesigokwa after all na nne a contribute kwu na family so na mmụọ nwekwu right ikwu ya na na family nke nwoke wee sị ya ngwa na ihe mere ya bụ na ọ bụrụ na ịcha ịza afa nna gị ma na ị anabagodi be nna ilu ebe a nke na nna gị azaba afịa so based on that nke nwoke wee pụta na social media wee na-ebe wee sị negodi ihe nwunye gwara ya nwunye ya na ya anụbagolo anụ ka nwaanyị ga-eji wee sị ya na ka ihe wụkwana ihe wụ isiokwu ugbu a na isiokwu bụ na nke nwaanyị ekwesị ọnụsịa di ọsịkwa na ọ chọrọ ịza afa nne ya ọ iwu na nwaanyị ga-aza afa nna ya ma ọnụcha di ọ dị mma ọ dị ọ kwesịrị ekwesị n'ala Igbo na omenala Igbo ka anyị jụzie ndị nke anyị ha nwa bịatazie n'ime ihe anyị na-akpata n'ala Igbo n'emume ndị Igbo kọlchọ ndị Igbo ka anyị jiri wee bịa maka ịmana ihe niile anyị na-akpa ebe awụ nke ndị Igbo o nweghị ihe ebe ndị ọzọ gbasara anyị mana nke Igbo na-ezi ewu nke anyị na-akpa ebe a o kwesịrị ekwesị ya na omenala Igbo nwaanyị ịza afa nna ya ma ọ lụsie di ka m si wee jụọ ajụjụ aha nwaanyị nwee ike wu Jane aha nna ya nwee ike wu Emeka okay no Imo State apart from Imo State nkwe ike na-emekwa ebe ndị ọzọ n'ala Igbo maka nke a wee example ka wụ just one akụkọ anyị nụrụ o mere na Imo State does not mean that no Imo State naanị ya ka o nwee ike na-eme nkweke na-eme ebe ọzọ mana gị nwanne ego anyị ntị ka anyị na-ajụzi ajụjụ a ọ iwu na nwaanyị ga-apụta ọnụ sie di ọsoke maka na o ji ego ma ọ whatever the case is ma o ji ego ma o jiri ego ma ọ ma ihe ma ọ ma ihe na ọ ga-azawa afa nna ya tinyekwa n'afa nke di ya ma nke ndị be di ya 08182426591 wakara ekwentị anyị ehihie ọma Maazị nwunye onye isi Monsa otu ọma ehihie ọma isi m ụtụtụ ọma okay amasị m ka o si adị elu m now onye ma mmanụ because na-ebugoro moto ebubere ego gị no nna
Ego bekee. One and only, sir. Ego bekee m. Nke iji eme ọnụ, nke iji anya isi, sir. Udo dịkwara unu. Ma ngịkwa. Ana m asị na nwaanyị ịza afa nna ya ma ọ nụtachi. Ị mara na ọ bụ ọnụbeghị di na. I tell you. Ya na ọ ka dị single na ha kọrọ agbọghọ. Ọ karịta ego n'ime owu ya na ọ mana ya anụbeghị di. Onye ọ nụrụ abụbeghị di ya na ọ ka na-achọkwa onye ọzọ. So na o kwesịghị ekwesị. Ọ bụ married and starting. Married and still single. Yes. Because nwaanyị ọbụla nụrụ di ka na-asụkwa ka ya zaba afa nna ya mara na udo adịghị. Ọ na-esọm otu ekwe na ego ji ka ọ ka na-ejisi izi ya. Maka na ọ bụrụ na ọ ma na o nwere ego ji na ọ bụ nwoke na-azụ ya nri na-eme ihe ọbụla o nweghị ike inwe ọnụ bịa kwuru ya ahụ o kwuru. Because ọ ma na ihe ọbụla nwoke kwuru ọ ya esoro ya. It's akụkọ gị ya ebumnuche gị dị oke. Obi dị m anwụnye n'ịnụ onye unu na-ehihie taa. Ọ dịkwa ya nwere ịbịakwanụ. Ndị na-eje na-agbagute ndị mmadụ. Obodo anyị nọ onye ọbụla ọ nwekwa ike ọ bụrụ na ihe nwoke a ji baa n'ime ọhịa ga-ege enwe ihe ọnwụrụ wee pụta gbube ndị mmadụ. O nwekwa humanities dọkwa n'ime ya. Maka oge ụfọdụ o nwere ike ihe nwoke pụrụ n'ụlọ wee pụba ihe ọ pụrụ ebe ọ gara. Nke ọ bụrụ ya bụ ihe mere o ji wee banye n'ime ọha sị ka a ga-eri ji nọ n'ebe ọ na-eri ji isi wee pụtazie pụzie nke ka tọrọ bịatị. Ihe m na-achọ ikwu bụ ihe ọbụla onye na-eme n'ụwa a ihe ọbụla nke nwụrụ anwụ ma nke jiri eji ma nke ndị na-akụta ụbaiti na-akụtakwa nke nwere ike ọkwa eziokwu ka ị kwuru ebe ahụ na-anwụta nke ya kọntrol nwu. Ọ dịta ya ka m ji ekwu na ịnwụcha nwa nke ị ga-ebunwu geji gị. Ma ịkọpụta ụbaiti a kwa ịfụkwa nke ị ga-ebunwu. Maka ndị. Ọbụkwa nke ị ga-akụ ụta ruo n'ụtụtụ ịma oge tụtara ata. Ma eziokwu ka ị na-ekwu okwu gị kwụ ọtọ ka ebe nwere ebe. Daalụ mpa. 08182426591. Yes, iwu na nwaanyị ga-apụta zawa aha nna ya ma ọ nụchee di. Emego I love you bani I do in sickness and in date. Ọnọdụ a. Hello. Eyi ọma ya nna ka eko si adị mpa. Wiyo. Obodo niile. Wiyo na-ewe na. Na ọnwakwa na ife ọzọ nna na ọ clearing and forwarding na ụmụ asa jos na-ebugharị ụmụ ngwa afọ maka o si adị na. Aga na-akụtu ha na. Ka ewe na. Nke ije eje ọnụ, nke ije eje mba, nke ije eme ọnụ. Eyi ọma. Ekele m gị. Wiyo. Obodo mpaka ebe isi akpa ya na ịdọnye. Ebe ka isi akpa ya mpa? Chidera anyị si Alaba akpọ Alaba International. Ka o si adada wee na azụkwa something. Udo na anyị kere Chukwu na. Mpi na ife anyị na-akpa na-efi a ka isi fụ dị mata. Na dagị ego ọrụkwa m ntitori anyị etite ọ chọrọ ime ihe pịnọ na ka anyị na-ebuchalụ ya ọkụ ịghọta. So ọ bụla na ọ chọrọ ka anụ ya anụ nọ mbuchalụ ka ọ chọrọ ka ị na-ebuchalụ ya. Ọ chọrọ ka anyị na-ebuchalụ ya I swear. Maka ego ji ihe na-enye ya ike ahụ. Mpaya marizin na ị na-apịa na-efi ya na ị na-apịa ka onye lijugolo afọ ilijulu afọ na-efi ya. Ego ọ bụla ma adị m ekwu before ilijulu maka adị m eriji asa before. Iwe gị adị n'ọkụ ọ na-ewe iwe hapụ onye a mpa a sị gị na rizinin gị na ị na-akụ ya ka onye si n'ime ọfịa mapụta based on ife anwụrụ anwụ ka o si adịlu gị na-efi ya. Na m dịkwa isi n'ime ọfịa na m na-akọkọ isi n'ime ọfịa mapa. Onye tinyela ife na-eyifi etinyela ife n'isi mpa butugodi first ị na-agba oke speed. Ị na-agba speed. Elu iti ife n'isi na kịta ka ị bịa na ị na-agbazi oke speed mụ abịazikwa imebe nna ka o si adịzi elu gị ọka ịma gị ejigo ọkụ ya gọwee dị mparodo mma o kenesialụ m ndị Alaba sifa na ndị nganga na-ekwunye elufa
Udola. Gwara dum. Mgbe na-ahazi onwe ka o si adị mbe gị n'igwe just na-achịkọ ụmụ ya nchịkọ. Gwara dum ba Gagi Radio Show Hot 93.3 FM. Nwanne ka ewe ka o si adị n'ogbe na ifugo nke anyị bụ wee wuchie n'ife ya based on na anọkatakwazi ofu nwaanyị si nna n'ebe ọ bụ na mmụọ na-eso etinye alụ n'ife ọnọdụ ya. Ịbata ihe ọma nwoke ọma. Ada $1,000. Ijeje mba. Kekwado hafa. Oyi isi kpọọ ikpu. Ị na-anụ ụdị ya? Anụ m anụ ya. Onye dị mpa nnọọ Daalụ na ele nke na-eme. na onwekwa ife ọzọ na ya amapụtago n'ilu ọgwụ na ịma na ọlụ bụ ọla anyị ego bụ ego ọga. Nke ọnụgụ na-ada ụta ọ dị ka ị ka nọ n'enu bed. Clinton na-ekwu. Clinton. No. Clinton, how far now? Udode. Biko, nwunye onye isi. Nwoke ma asụlatara ime mere akọ na Anambra steeti. Biko, ọ nọgara m gọọmenti na afọ ma. Na-asị ha kugodi ọgụ ya. Esi gịnị? Kpọtara m ya na emere somebody na-enye so much nwoke ka ọ kpọtara m ya. Emechazi nke ahụ ejidezie ya na nwa nwere dị pawa. Ya ụlọ nwere pawa biko ha abịa ka ọ bịa fụ m anya. Gọọmenti si mba na nọ majik ka ọ na-eme na anyị ejidegodi ya kpọpụ ya ụlọ ikpe. Na-asụma majik ha maka nwoke si ekwado. Ọnya na ịma na demand si na ya kwadoro nke ikpeazụ ọfụma mana gọọmenti si akụluo down ị na-akpọfe ndị mmadụ n'ụzọ ọjọọ. Ngwa Clinton gị nwa kụluo down hapụzie nke ada side maka gịnị onye ọbụla ị chọrọ ịfụ na-anọghọzi ndụ nke ewu eziokwu ugwu na Chukwu maka o si wee mee and ama m na ọ nọ ebe dị mma ebe ọbụla ọ nọ do ngwa ka anyị hapụzie nke nwoke majik a biko maka oge anyị ka anyị bazie n'ihe anyị na-ekwu maka ya taa daalụ sọ. Maka nke unu na-ekwu kịta ụnụ si o mere na Imo steeti a gị dị dị na-ekwu ihe ya dịgodo nne ya ma nne ya ọ na-aza aha nna ya ebe ahụ alụga ka ọwụọ ka nne ya ọ na-aza ahụ di ya ịghọtago ọ bụrụ ya na nne gị na-aza ahụ dị gị pụta nwata pụta dịkọta iji nwanne ya resi na ịchekwa gị lụọ dị ka ị na-azakwa ahụ gị ọ kwesịrị ekwesị na at least ihe ahụ ọ respect a na-enye nwoke gị lụọ dị na-aza aha dị gị kwesịrị isi na yes na ịlụ ọnụ onwe ya na wee zọza afa ya mana ịzọba ga lụọ dị biko a na-eme ihe na be m lụọ gị na dị adịtaghị mana ọkwa ịma na ụmụ ihe anụnwa na-apụta okwu ma ọ bụ na nwoke aka esilie ike ọ mgbe aka nwaanyị ga-enyebe ya kọndishọn mana onwede ụmụ nwoke ọnya ka eji asị nwoke gbaba mbọ nwoke kwesịrị ịgba mbọ gbasie mbọ ike onwede nọdụ mma onye isi kpọyi anọ m na-efufe isi ma ihe m ji na-efufe isi maka ihe ikwu si na nwoke ma aka esi nwoke ike si ihe a na-awụcha maka aka si nwoke ike ma aka esi nwoke ike ịghọta hapụzie nwaanyị efu gị n'anya ọfụgo gị n'anya nwaanyị ga-anọ with you ga-anọ with you nwoke fụkwanụ gị n'anya ọtụtụ oge maka civilization this is 21st century chere na this 21st century ịghọta and ihe awụ civilization and education emego ọtụtụ ihe ya dịka onwe some changes ụmụ onye nwe ike pụta ọsị gị maka na ya agago emepego anya gago obodo Igbo gago so many other things ọwụ maka ego ọnụ ego ọ hapụ ihe ndị a ka ọ gawa like that so mana ịpụta si na maka nwaanyị ji ego nwoke anaghị agba mbọ hapụ ma ị na-agba mbọ ma ị naghị agba mbọ ma nwaanyị ji ego ma ọ ji ego ihe ga-awụ ihe na-agaghị awụ ga-adịkwa ka o si wee dị ịghọta so hapụ akụkọ nke na-agba mbọ hapụ nke apụ ka ekwuchago m ihe m chọrọ ikwu. God bless you. anya ịma na nna agwa gị ya stadium n'ịnọdụ na-anụ nwa mgbe ụfọdụ ị na-akọ telemundi ị na-akọ akụkọ Z-word so ihe m na-akọ ọwụ telemundo Z-word ka ị na-akọọla onwe gị na eme na real life based on akụkọ ụmụ agbọghọ based on
anyị ka ụmụ nwaanyị na ya ka m gwa gị n'elu ụwa kwa ifu n'elu ụwa nwoke ọbụla nọgide like this na akpọọ gị na family gị weta nke anụnwa anyị ka ejugo ọnụ asị gị gị weta nke anyị ka ejugo ọnụ nwaanyị a na-eprovide mpa ịma na tendency na ihe anọkọtazie zaba mama Emeka nwanne ọkwa mkpọ gị mgbago ịma na olugo nso mana ọ bụrụ na nwoke na-abụ nke ọbụla enidi iweta nke ọbụla enidi iweta ọ mgbe aka bebi honey sugar pie nwa isi ka ọwụzi ụta ngwana ụmụ nwoke lụwazi ụmụ nwaanyị n'onwe ihe ya na-arụ ma ihe ụmụ nwoke ji na-anụ nwaanyị enwekwa ihe ọ na-eme ọwụọ maka ka ị na-akpọ m honey ma ị naghị akpọ m sweet ma ị naghị akpọ maka na ịmakwa na ịchọọ sọpọt nwaanyị ewetekwe sọpọt so ọwụcha maka na o ji ego ma ọ na je si anakwa masị ụmụ nwoke nwere ihe na-arụ anakwa masị nwoke ịpụta n'ụlọ gaa wụọ nwoke kwuru nnọọ ka nwoke maka iwu nwoke o kwesị ka nwoke na-eme ka o kwesị ka ọ na-eme ịghọta ọsọ gị si na Telemundo nke ahụ gbasa gị ịnọkịta bụ Senate presentation mana ka m gwa gị nke wụ eziokwu ị na-ekwu nke gị ego bekee representing the good people of ụmụ agbala federal constituency ihe ọbụla ịkpọ ya nsogbu adịrọ mana nọọ masị ka nwoke hapụ ime ha kwesị ime mana nke si nọọ maka na ị naghị eme ọfụma ka nwaanyị ga-apụta n'ebe ibi asịghị gị nọọ iwu asịghị gị nọọ ihe nwere ike ịkpata nwa ya asịghị gị nọọ iwu ka ọ bụ oke ngwa senetọ Nwiyi anụgo m abụghị senetọ ambasadọ ka ambasadọ ụmụ ihe ọbụla sọ gị wụọ anụgo m mana nke m na-ekwu uwo na osigho na nwaanyị ji ego na ọ ji ha ego it has nothing to do with it. Hello. Hi. Mama. Oh, baby mo neno nwachi mo. Hey. Hey, nwa mmilo ọnwụ tata ọzọ ka mmalị ya kpatara ya. Baby. Nwanyị ọma. Ana m ekelekwa gị jari. Ego dị oke. Gị jeje mba my darling. Gị je etu ọnụ gị jeje ihe niile ọmụa. Akwa ịnọ mma. Ana m anụ ihe unu na-ekwu. Ọ ka mma nwaanyị abatago ka itinyela ya ọnụ. Mbano fụ nwaanyị ga-abata since anyị malitere nke taa ewekwa nwaanyị na-egekwa anyị ntị na-abata n'ihe anyị na-eme 08182426591 ụmụ nwoke na-ekwukwa itidekwa anyị text message. Hello. Hello, ego bekee. Pounds and dollars, baby. Ehihie ọma. Ehihie ọma to you too. Wiyo. Tutu gaga. Ganga. Wiyo. Carburetor cleanser. Ọ na-alịghalị gị. Onye nna ka ewu. Mkpocha na nzacha na worldwide. Mkpocha onye nzacha. I dey tell you. For you. Gwusa. Nwa aba si na-egondo. Ezigbote nwa aba. Mpe niile ngodi gị tata. Ịghọtago based on ife niile anyị kọ tata. Niile m ka ibido from isi. Tinyegide ọnụ gbalata. Mpaga n'iru. Ndị ama ihe ọ ga-akọ hapụ ya ka ọ kọọ ya first. Gaa n'iru nwoke ọma maka oge biko thank you. Ọba uru ka nwaanyị lụọ di ọ bịakwa na-aza aha nna ya. Okay. Because di ahụ akwụgo ụgwọ isi gị site ikweta ịza aha gị. Isi gị ahụ ejighị ego ị ga-aza aha ya ma ọ gị nwa ji ego karịa ị ga-aza aha ya ịnọ ndị ahụ so ihe a saịdị ahụ eme ma iji ego ma iji ego ị ga-aza aha nna gị. Isi pole tutututututu. China ndị mmadụ dị a. Onye ya emewoto wute ebe a. Okay, maka ndị na-adị akwu ema m ndị dịka dọla ka o nyere jikwa ego mgbe ọ nọ ndụ rada anyị ka nwekwa ụmụ nwaanyị ụkwa ndị Igbo ka nọkwa n'ọkwa dịka nke awụ World Bank Ngozi ụmụ ndị a niile ewu ndị a ụmụ nwaanyị asọrọ ewukwa ụmụ nwaanyị Igbo jikwa ego ma na-asọpụkwara di ha na-azakwa aha di ha so ihe ndị a niile awụ maka eji eji ha ego. Hello. Ịbatago n'ihe anyị na-eme anyị na-anụ gị ọfụma. Hello.
Yes, ndewo nne. Anyị ekelekwa gị. Obodo nna ahụ. Nwunye nwa mpako gị. Nwunye ị na-atụ m ga-achụ igwe. Anyị mpe ịbatago onwe dị steeti anyị na-anọ ebe a maka gị na ịmazi ka o si adị. Na nwunye oke ka o so ada. Mpọ nwekwa ọzọ o si ada na n'ọbezdọn ntụgharị na epete. Ọkwa m na-alọba mkpọnyere na bego nna ọtọgbora m taa. Nya ndị obodo na-abụja ọsụ tinye ilu once. I dey tell you na Frank dey talk. Ndị ọma Frank onwe dị ihe mere ya na-abụ nsi hie pụta ka anyị bịa gbaa bọtụ ịghọta. Onwe dị mpaga n'ilu. Ada Bekee nọkwa ebe a na-ekelekwa gị. Ekelegodo Frank mụ na Ada Bekee chọlikwa nwapụ onye a na-azụzikwa Ada. Ifele na-asọzi bụ. Ngwa ka anyị gazie ihe anyị chọrọ eju na ka anyị jezie ihe anyị chọrọ eju. Okay, ngwanụ go ahead. Ịma na Ada Bekee adịghị eme ihe ndị 2x2. Mana ọ bịazi nke ikpeazụ mebezie woto si m na ọ ya eme woto. Mba na ọ eme. Ọ sị m na ọ ya eme woto. Ọkwa si enwekwa mgbe. Lai. Ọ sị ya bịa mee ya. Ọ bịa mee gị ya. Na-abịa agbanyụ ọkụ n'ebe ị nọ. Oke, ngwanụ nsogbu adịrọ ka m mechagodo show. Mama ka o si adị. Ka ịkwanụ ha afọ a. Onye isi mpọkwa ị na-efe anyị na-akpa n'efi a. Ịma na katkis ahụ mụ na gị kpa nyebekwa m ya. Oke. Ngwa bịa ya alụ katkis a. Ngwa na ka m jụọ gị azụ ka m mee gị sampling ka m mara ife ya azụ. Ọ bụrụ na ịzata ya na ịma na ọ gị ya bụ katkis. Hello. Ngwa ka m jụọ gị na mpi na-ege ntị. Hello. Ọ bụrụ na foonu gị dị down na batrị ya dị down ị na-akwụnye ya n'ọkụ? Ana m akwụnye. Mba mụ na gị ama nlu ma mbụ katkis m hapụba na ịdaga ezo. Ọ ga-achaji foonu ya. Ọ ya emebi ya na parish. Ọ dịka foonu gị dị down ọ ga-achaji foonu. Ọ ya na ọ bata ebe sọsị ya nkwụnye ebe ọ ya eme nkwụnye nsogbu. Biko nyekwanụ m anya biko foonu gị nwee issues ị ga-achaji foonu. Mpe malụnwụ katkis Gị nwee na ha chaji foonu gị. Mgbe malụnwụ katkis. Ị na-asachi ya gị nwee ị na-achaji foonu gị nwee iyo. Ọ na-adị na mkpọbife ọ na-adị enwe ike ichelụ ka o luo 3 months. Nwanne m nwoke na-eme agwa gị chere na-eme agwa gị hapụ ihe a nwe iyo na-akọ onwe ka batrị foonu gị ji wee nyụọ anyụ biko chaji ya ọfụma ka o juo eju ịghọta maka ya nwa na-achaji nke ya biko ga-etinye ọnụ ihe anyị na-ekwu maka ya biko maka ama m ka ị yasị mmadụ achaji na foonu ya ka nke na-akọkwa na-akọ nyanwa ma foonu m na-ekwu na ọ na-akwụ foonu onwe ọdịniche na ịchọ nwe oke amazi m ka ahụ eche m na foonu normal foonu ka unu na-achaji mana ịhapụzie normal foonu chaji ihe ọzọ I don't know. Hello mpa. Hello. Akwakwala. Onye isi. Na ihe duru m foonu m dị down mụ a na-eme ihe nkwụnye plugin ka m na-eme. Ndị na-eme gị? Plugin ka m na-eme ana m akwụnye. Onye anụ asa. Agwụbeghị na. Ewu na parish m nso. Ọ bụdị na sasịda na iluli nso wee mezie gị katkis. Achọrọ m efo gị nso. Tinye ọnụ gaa n'ilu. Ịma na ndị ụmụ nwaanyị kịta ndị a especially ndị feminist amadị m ihe a na-akpọ ya n'okwu Igbo. Ọ dị feminist. I say not 10 minutes. Feminist. Okay, feminist. Okay. Yeah, feminist now. Ndị dịka nwanne anyị nwaanyị Chimamanda Adichie ịma na ọha mana ihe awa omenala Igbo and na ndị na-agakwa ụka ihe awa omenala ihe awa ụka Baịbụl isi kwuo ya nwoke kwụọ ụgwọ nwaanyị o kwesịrị ịza aha nwoke ahụ so ihe ọwụ ka o kwesịrị ịdị even our big sister Iwala Okonjo-Iweala wife so ndị ahụ ihe rụtara di mana ha ka na-azakwa aha nna ha yes a na-aza aha di ha na-azakwa aha nna ha I don't know the sense in that so
I don't think it should be so. I won't take it like that. Hello. Oh, you see. Hey, Bandam. Onwe hanta ka na-eme woto woto onwe ka na eme I tell you, God you lo. Ka nka ja straight. O nwere nwaanyị Ebonyi mụ fụrụ n'anya too much. So kwụcha ụgwọ isi ya na-eche everything a na-eme na nwaanyị. Ị na-ege ntị? M na-ege gị ntị gaa n'ihu. O wee wụọ m n'anya. Gekwa m ntị, mụsị nsogbu adị eme ihe ahụ niile a na-eme n'isi nwaanyị emere ya mee ha ncha n'ụlọ na mee tradishọn. Obi mmadụ ncha na-agba egwu na-eri nri na-ata anụ. Da wee wụọ gị na. Ọ bịalụzie maka nke ọsịza afọ ahụ, ọ sị mba. Afọ m nwere kọma. Ka ihe si na ọkọma nọ n'afa gị? Ka ihe si na ọkọma nọ n'afa gị? Amakwa m ya o. Afọ m onye bụ Chukwu m. Mgbaza n'afa m nụ. Nna ọsịkwa mba na ọ ga-adị nke nna ya bịa. Nna gị nụrụ gị, nna gị amụgo gị. Ị ga-akwa. Nna gị apụ ihe a mere ya ọ sị agwụgwa nke otu a ọ na-achịkwa isi o. Ichega egwuregwu jee ọrụ. Nye ya ego 3,000 ya tieri n'ihu na ya. Jụọ ya enyi nwoke ebe a. Mgbe ihe na-akọ omele eme? Ọ mere eme na Isheri bus stop. Isheri bus stop. Central apart. Ihe a na-eme n'Isheri bus stop. So gị na nwaanyị a ugbu a unu nọ together ka dị nwaanyị alaghachigo ebe nna ya. Before m ntị mbata ndị ya dị wee na-ekiri m nwere asị why you guys looking at me like this. From play mbata ga ime ụlọ pụkwa na-agbachigo ime ụlọ m o. A wee kọbajara si na ọbụla ya si ọkada tido. Ya mbọcha. Ya o bulu akpị abọcha. Na isue nna ike ego m na mkpọgidekwe fonu. Ọ pikilo. So all this year kwa nna ka m ga-anakwa ite ka m ga-jụkwa onwete nsi wee mechie ihe afa m onwe kọma. So ike gụkwara. Ihe a mere last year ka ọ this year? Ihe a na-eme last year. Okay. Anyị abịalụ gị ekpele Friday o. Ịnụ? Ote from now adị single na anwụ iyo. Ama m na ego chere ọ sị na ọ dị single. Mana isi na n'ala isi ga settle with the woman. Kekwana ihe meji. Ego. So it's better for me to be single. Asa. Onye efu na bụ konkosa n'isi onwe mpa. Ama m na ịbụ onye ECOWAS. Whatever, mana mụ abụọ United Nations. Network, sorry. Network. Chibo, ndị mkpọfe karịkwa n'elu ụwa. Asa echekwa m n'ọsọ mụ abụọ onye mkpọfe. Negodi ka brothers nọ tinye alụ mkpọfe bemenụ. Mana onye ọbụla na ha. Ihe ọ na-ekwu agwa. Onye abụọ onye akụkọ ụwa. Mkpọ gị ngwa gị. Ịwa a na-agwa gị ihe wezo gị si na Telemundo. Onye abụọ onye akụkọ ụwa. Mana Gaman ya nọ na. Chere ka anyị bụrụgodo ka maka last person anyị mba ọ dị ka anyị ga-ahapụzi ya maka oge. Ifo guy man anọ na ya na-emekọ. Guy man kpọrọ ya things fall apart. Ịmara ihe o jikwa ya things fall apart. Ọ na-agwa gị na ihe mere eme na nwee ike ọwụ na ihe mere eme ọ na-afụ nwoke ma ọfụ na alụ. Ị na-ekwu ihe mmadụ na-akọrọ gị ihe na-eme ya na ike gị gwụrụ mụ iji. Ka gị isi na akụkọ ya adaba. Ka ọ pụtazie sikwazie na ọ dị single. Sizie m tieziele ya alụ. Chọbaziele ya mmadụ. Wo plug aka gị nwụ. Igbo Radio Show na Hot 93.3 FM. Hey, ego bekee na nwiyo. 1 to 2 o'clock Tuesdays, Thursdays na Saturdays ka anyị agbata ọgwụ a na-enye gị mana nkịta anya bịara na ngojedobe nkịta ịnwụrụ gị ọgwụ a nwụrụ ya ihe niile dị gị n'alụ dịka ebe adịghị ụtọ ihe na-eme mmadụ onwe onye mejụrụ gị na ihe niile na-asapụchago ya taa si gị ka o ruzie na Saturday mgbe a ga-eweta asị na-asazi ochu ịma na prọfet anyị sị na ọ na-asa ochu aka m dị ọcha anọ m emekwa ihe mụ ihe agwago m na anọ m eme ụmụ ihe ndị a sọ Jehova naanị ya wụ ọgwụ ngwọlọ sọ naanị ya wụ majik m na-eme ụtụtụ ehihie na abalị si gị ka olue na Satọde mgbe anyị ga-abịa ọzọ maka ekele ọla eke nke taa agwụgo ọlụ nke anyị taa agwụgo ego bekee ngwa gụọ ọnụ ya ka anyị bịa lawazie
ka anyị gụpụ meseji 2 minutes to seconds to ezitere ozi ọ sị na ana m ekene Nwanyị na ego bekee ọ ga-adị ọ dịrọ mma nwaanyị ịza afa nna ya ma ọ bụrụ na ọ lụchaa di ọ kwesịghị ekwesị. Victor si Lekki Phase 1 wee zite ozi. onye ọma Victor daalụrị nne. Victor from Lekki Phase 1 anyị kwetere with you si ka ọ dịzi na Saturday mgbe anyị ga-abịa ọzọ ego bekee ije ma ọ na-eje mba eme ihe niile na-asị gị n'ọdịmma ka chi fọrọ. Nwanyị n'obodo nwanne solo anyị Nganga Radio na Facebook, Nganga Igbo na Facebook, obiko Nganga Radio na Instagram, Twitter, TikTok, ebe niile. Ịchọkwazi iso mụnwa Nwanyị na Facebook, Nwanyị na Instagram, Nwanyị na TikTok, NWAIYOO. nwanne itinyelu m alụ dị anyị alụ otu aside by Onosi Adịna.